na-asị unu nnọọ n'oge dị ọhụụ nke GCK kwa ụbọchị nke taata. Ọ bụ ihe a na-enwe mmasị ọbụladị n'ịnụ okwu Chineke. Anyị na-ekene gị otu isi wee sonyere anyị. Dịka ị sonyere anyị, ị ga-ahụta na agba ochie ndị mmadụ bụ ndị na-ewere ọbụladị ndụ ha na-ekwupụta mmehie kwa ụbọchị. Dịka a gwara ha onye isi nchụaja ka kpụta ewu ka e wee kwupụta mmehie ha n'isi ewu ahụ wee chụọ aja nke mmehie ha. Mana nke a ka a na-anwachapụta na ọ bụ ihe a na-eme kwa ụbọchị, mana mmehie ka dị n'ime ndụ ha. N'ime ndụ ha n'oge ahụ, mmehie bụ nke na-achị achị kwa ụbọchị. Ha na-achọ ụzọ mgbapụ, mana na ọ bụ naanị mgbe Jizọs bụ nwa atụrụ eji chụọ aja, mgbe Jizọs bịara were ndụ ya wee chụọ aja otu mgbe ma nke bupụrụ mmehie nke ụwa. Dịka okwu Chineke gwara anyị na nwa atụrụ nke Chineke nke na-ebupụ mmehie niile nke ụwa. Achọrọ m ka ị nyochaa nke a n'obi gị. Kedu ụdị ndụ ị chọrọ? Nke mmụọ ozi ga-asị nke a dị mma, nke a ka mma karịa ihe anyị na-afụ na ndụ ya n'oge gara aga. Mmehie anyị na-afụ na-eme ka anyị hapụ ile gị anya. Ọ na-eme ka Kraịst hapụ ile gị anya. Ndị nsọ ile nọ n'eluigwe, ihe a ga-ele anya ha wee sị na nke a dị ukwuu, na nke a amaka, na nke a dị enu. Nke a bụ ọkpụkpọ oku dị elu nke onye nwe anyị na-akpọ gị n'abalị a. N'oge gara aga ị gaghị adị etu ị dị n'oge a. Afọ gara aga ị gaghị adị etu ị dị n'arọ a. A ga-enwe ọganihu na ndụ gị. A ga-enwe ihe dị ukwuu n'ime ndụ gị n'aha Jizọs. Ka anyị lee n'akwụkwọ Ezikiel isi 36. Ana m agụ amaokwu nke 11. Akwụkwọ Ezikiel isi 36 amaokwu nke 11. Aga m eme ka ha baa ụba na ndụ gị, mmadụ na anụ ọhịa. Enweghị ihe dịka ụgbọala n'oge ahụ, enweghị ihe dịka ụgbọelu n'oge ahụ. Ka ụmụ Izrel wee gaa nke ọma, wee nwee ike buru ihe ha kwesịrị ka ha buru wee gaa n'ebe ha na-arụ ọrụ ugbo, na ihe a ga-eji wee jee ozi n'ebe ọzọ. Ha ga-enye anụ ụlọ na ha ji arụ ọrụ ihe ọ ga-ebugara ha. Onye nwaanyị wee sị, aga m eme ka mmadụ baa ụba nye gị. Ndị na-arụ ọrụ ga-aba ụba n'ebe ị nọ. Ndị na-enyere gị aka ga-aba ụba na ndụ gị. Ndị na-agba ume ga-agba ụba n'ebe ị nọ. Ndị ga-enyere gị aka ịga n'ebe ị na-eje. N'abalị a, ị ga-afụ n'ebe a na ebe ọzọ ndị enyemaka ga-aba ụba na ndụ gị. Anụ nke na-ebu ibu, nke ga-ebu ibu, ha ga-aba ụba. Nke ga-ebu gị nyezie anyị n'ụbọchị taa. Kraịst, ụgbọala ga-abara anyị ụba. Ụzọ anyị si eme njem ga-abara anyị ụba. Ha ga-aba ụba wee wetara anyị ihe oriri. Aga m enyere gị aka n'ebe obibi gị. Dịka m ga-aganịrị, achọrọ m ka nnu eme m dara ụda. Lee n'anya na ndụ ha. Lee n'anya na ndụ ezinụlọ ha. Ha asị ụbọchị ọma ndị a anyị na-eri na-enweghị ụkọ. Anyị na-arahụ ụra na-enwe ndị na-eche anyị nche. Anyị na-aga n'okporo ụzọ anyị na-enwe ndị anyị na-atụ egwu ma ọ ndị na-emekpa anyị arụ. Ha na-ekwu ụbọchị mgbe ochie ahụ, mgbe ndị ikoro na ndị agbọghọbịa na-agara onwe ha, mgbe ụkwụ ha na-ebuga ha n'ebe ha na-eje, ma ha nwere ụkwụ toro ogogo ma ha nwere nke dị mkpụmkpụ, ma ha si n'ime obodo na-abịa. Onye a nwere ike iwere ọnọdụ ọbụla ọ chọrọ na ndụ a. Ụbọchị ọma nke mgbe ochie ahụ, ụbọchị ọma nke mgbe ochie ahụ, onye nwe anyị ga-eweghachi ya na ndụ gị. Agaghị enwe ịkwa mmakwara na ndụ gị ọzọ. Ị gaghị asị na ibiri ihe dị ka 50 ma ọ bụ 100 afọ. Ndụ gị n'ụbọchị nke taa ga-aka nke ibi n'oge gara aga.
aga m eme ka ị nwere onwe gị n'ebe obibi gị, aga m emeso gị ọdịmma m karịa ka m si eme n'oge gara aga. Ihe ka mma, ihe ka mma, ndụ ka mma, arụ ike ka mma, ọṅụ ka mma, aṅụrị ka mma, nchekwa ka mma, nchekwa ka mma, ọganiru ka mma, ihe ka mma n'akụkụ niile nke ndụ gị n'aha Jizọs. Ọ dị ụmụ ihe ndị anyị ga-achọ ka ịghọta nnọọ ka ozi a wetara anyị. Nke mbụ bụ na ị ga-abụ onye a napụtara pụọ n'iwe nke Chineke. Nke abụọ, Jizọs Kraịst bụ onye napụtara anyị, zọpụta anyị pụọ na mmehie na ahụhụ nke ọnwụ ebighị ebi. Dịka o si gbaghara anyị mmehie anyị, dị ka eluigwe si dị anya n'ebe ụwa nọ, otu a ka o si gbaghara mmehie nke mmadụ ma chezọọ ha niile. Ọ ka anọ mma hụ na ị ga-echezọ mmehie niile ndị a na Jizọs Kraịst bụ onye na-agbaghara ma chezọọ. Ọ dị njikere ịgbasara aka ya ịnabata gị. Dịka anyị na-eguzo, anyị ga-ekpe ekpere. Welie aka gị elu dịka mụ na anyị ga-ekpe ekpere. N'ebe ọ bụla ị nọ, ma ndị nọ n'ebe dị anya ma ndị nọ ebe dị nso, ebe niile ị nọ, ekpere a bunye gị n'oge a. Nna, n'aha ukwu a bụ Jizọs, anyị na-ekele gị. Onye nwe anyị na-atụgharị na ndụ nke Babilọn anyị na-ebibu n'ime ya, wee na-abata n'ala eze Chineke n'oge awa a. Nara onye ọbụla n'aha Jizọs. Gbaghara mmehie ha, sachapụ ajọ omume ha niile, ya na ihe ọjọọ niile nke ha mere n'oge gara aga, nke mere ka aha dị n'akwụkwọ ndị mmehie, aha ndị ori. Onye nwe anyị, gbaghara ma sachaa, gwọchaa ha, mee ka ha dị ọcha karịa snow. Kwee ka ndụ ebighị ebi bịa na ndụ ha n'oge a. Amara ibi ndụ nke a gbanwere agbanwe site na amara Chineke nye onye ọbụla n'ime ha. Mezuo ya bụ nzọpụta ahụ, ka udo nke obi, ka ọṅụ nke nzọpụta na ndụ onye ọbụla niile. Ekele dịrị gị Chineke, n'aha Jizọs ka anyị kpere. Mgbe ị nụrụ ememe nke ikpeazụ, nyochaa onwe gị, ọ mego na ndụ gị. Nna, n'aha Jizọs, metụ anyị aka n'ụbọchị nke taa, ka ha rabọ ndị nọ n'ebe a na ndị nọ n'ebe dị iche iche n'obodo niile na mba niile. Onye nwe anyị, ana m ekpe ka ndụ nnwoghe ahụ, ka ike ya, ike ịgwọ ọya, ike ịgwọ ọya, ike ịnapụta, ike ime ka e nwere onwe, gosipụta ya n'aha Jizọs. Ihe ọbụla bụ ọya, ihe ọbụla bụ nsogbu, ihe ọbụla bụ nyanya n'ebe ọbụla, onye nwe anyị, metụ ndị gị aka n'oge a, gwọọ ndị gị n'oge a, napụta ndị gị n'oge a. Nye onye ọbụla ihe ịrịba ama n'oge a. Anya kpuru ìsì, ana m enye gị iwu, mepee n'oge a, malite fụba ụzọ. Ntị chiri echi, malite ịnụ ihe n'oge a. Ire dara ogbi, ka a tọpụ gị n'oge a n'aha Jizọs. Ekpe m na nye ndị agha nwere isi mgbaka, ndị ara na aghọ, ka a gwọọ unu, ka a napụta unu n'aha Jizọs. Ihe ọzụzụ ọbụla dị n'arụ, ọ nke za na akpịrị, pụta n'aha Jizọs. Ihe za n'afọ ya si n'ebe a pụta n'aha Jizọs. Ibuka enyi, pụta n'aha Jizọs. Ihe ọzọ nke kansa, ka a gwọọ gị n'aha Jizọs. Isi ahụ mmiri juru n'ime ya, ana m ekpe ka mmiri a dị n'isi ka ọ pụọ n'oge a site n'ike nke Chineke n'aha Jizọs. Ọnya afọ, ka a gwọọ gị n'aha Jizọs. Kansa, ka a gwọọ gị n'aha Jizọs. Ọya akọrọ, ka a gwọọ gị n'aha Jizọs.
azụ ahụ na ukwu ahụ nke gbajiri agbaji, onye nwe ana m ayọ ka ime ka ọ guzosie ike nke ọma, ka ọ gaa ije nke ọma, ka a gwọọ gị n'oge a n'aha Jizọs. Aka kpọnwụrụ akpọnwụ ka a gwọọ gị n'aha Jizọs. Ụkwụ dị mkpirisi nke na-etorughị etoru toruo ka nke ọzọ n'aha Jizọs. Ahụ mkpọnwụ na ọrịa stroke ka a gwọọ gị n'aha Jizọs. N'ebe niile, n'aka nri m, n'aka ekpe m, n'iru m, n'azụ m, ka ọgwụgwọ nsọ bịakwasị onye ọbụla n'aha Jizọs. N'ebe igwe na-ekwu okwu, n'ebe igbe telivishọn, n'akụkụ niile, na mba niile, ana m ekpe ihe ịrịba ama, ọlụ ebe na ihe ịrịba ama ka ọ gaa n'ebe mmadụ niile nọ n'aha Jizọs. Onye nwe anyị mezuoro ya nye onye ọbụla ọṅụ n'ebe niile, ọṅụ nke nzọpụta, ọṅụ nke nnapụta, ya na ọṅụ nke ndụ ọfụ n'aha Jizọs. Ekele dịrị gị nna m, ekele dịrị gị onye nwe m, emeela ya. N'aha Jizọs ka anyị kpere. Inwetego ya. Ọ dị n'ebe ahụ ị nọ, nyochaa onwe gị, ị ga-afụ ihe ịrịba ama gị na ndụ gị n'aha Jizọs. Anyị na-ekene gị etu isi wee sonyere anyị na GCK kwa ụbọchị nke tata na mgbasa ozi ọma nke Kumuyi na-enye anyị. Anyị na-ekwe na Chineke, ọ bụ mmasị Chineke inyere gị aka na ịzọpụta gị n'ime gị obiọma dịka ị na-esonyere anyị na GCK kwa ụbọchị niile. Ị ga-eme ka ndị ọzọ mara dịka ị na-anata ngọzi nke dị ị na-enweta na GCK kwa ụbọchị nke ndị a. Ọ ga-amasị anyị ka ị na-esonyere anyị na mgbasa ozi ọma ọzọ nke ga-abịa n'ihu.